nwere ife Achukwu kọsiri ndị Igbo supeshalụ olitọbụla dị n'anya n'ụwa oyibe kwuo omi ata ndị Igbo na anyị nwere ife ịbụrụ onye Igbo nwebe aṅụrị ndị fọma mere ga-eme onye abụrụ onye Igbo n'ebe n'ụwa Igbo nwere ife n'ụwa enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo tiletio n'ụwa obodo niile nọ n'ụwa na ndị Igbo nọ n'ime ya obodo n'ụwa ọnụọ n'ụwa iruo n'Eshia ị ga-afụrụ n'onye Igbo iruo na Europe na ndị Igbo na-abị anọ iruo na America nọbụ ndị Igbo nọbịa South America nọbụ ndị Igbo n'ebe afọ na Scandinavia nọbụ ndị Igbo juru di ya ịgbarụrụ ọnwa anụ n'elu ụwa ya onye nwere anụ anyị bụ enyi na ihe bụ enyi na ihe bụ enyi enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo etigonu ka kom na ndị Igbo nwere enwe na ndị Igbo nwere enwe Igbo na-emepe obodo ndị so n'ife a na-eme iji wee gbalụ ga-atụwe mgbalụcha ntị gị ọfụma Igbo agbachisigo nsogbu mbụ niile nwere n'ego ọbalụlụ kọmpini kwulu kọmpini na Lagos steeti na Lagos mara mma n'ọbụ ndị Igbo mere eme ịlụzienụ n'ugwu Awụsa n'ọbụ ndị Igbo mere ebe ọkụ Igbo lụrụ na desert niile nọ n'ugwu Awụsa bukọrọ development yo webute na bena Awụsa n'ugwu Awụsa malụ mmatata n'ọbụ ndị Igbo mere eme Igbo so n'ife a na-eme n'ụwa njedebe egwu ka mụ na-eti ebe na Nigeria nwere independence tata n'ọbụzi ka imere ya n'ọbụzi ka yo ya bụ nwa amadi yo n'ọbụ onye Ọnịcha do Nnamdi Azikiwe ịchọba nne n'ụlọ akwụkwọ na ndị Igbo nwere enwe anyị nwere ibe niile Ojukwu jere Abụrịga na-asụ oyibo ebelebe wee buo gọwanụ tigo ọ bụ gịnị ka nwoke a na-asụzi ibe enwe ekwuzibe ekwuri na Abụrị ọnata Naijiria ma ọzọ na-abụ nwa amadi amali ife asụrụ n'oyibo ebelebe gburu anyị nwere ọnewu ịlọta mgbe Naijiria na-enwe nsogbu na banking sector ofe akpalịmapụta na oje mmepe n'ụbaki ọ bụrụ ego ụmụ mmadụ ọ bụrụ ya wee gbaa anya dị ife mekatara wee bụchalụ mmadụ ọya Chukwu esiri igwe wee zutere anya onye enyemaka ọ bụ onye anya bụ nwa mmadụ nọbụ onye Igbo Prọfesọ Chukwumachasi Soludo His Excellency Ebu Gọvanọ Onyoma n'iso n'ife a na-eme ọdịnaya bụ banking sector wee bụrụ titeti anya banking sọbụ ụzọ ụmụ mmadụ were aṅụrị ya nọ na-ewere
abịa na abaghị na nsali na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na abaghị na nsali agbanị ife a na-eme Igbo mmadụ na Naịjirịa ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa ịbịa n'Ilo si Lagos steeti bata South East checking point yo n'oruru 200 ọ bụ gịnị afịa ndị Igbo ka